ekwela ka isi gị baa n'ọba ekere ede, ekwela ka ejiri gị lelee mmiri toro eto, ekwela ka o mee gị tupu ị mụrụ ihe. O kwesịrị ihe na-eme gị ewere ya na-amụrụ ihe. Ọ bụ ebe a na-adụ ọgaranya ọdụ ka nwa ogbenye na-ana amụrụ nke ya. Ntị ga-anụkwa n'ihe abụọ nke ha ka okpu aka. Ntị adịkwa. Anọ m n'ụlọ ọgwụ otu ụbọchị. Ọ na-eweta aka ihe dị ka elekere 12 nke abalị. Akwa na-ekwo n'ala. Anyị nwa nọ n'elu enyopụtasị anya ka a mara ihe na-ekwo akwa n'ala. E wee si n'ụgbọala bupụta ụmụaka na-atọ, nke obere n'ime ha ga-adị afọ 7, marazi abụọ ndị ọzọ tọrọ ha ka ha ga-adị. Abụọ ndị ahụ tọrọ ya anwụọla, naanị otu nke obere ahụ bụ nke ka dị ndụ. Ọ dị ndụ mana ọ maghị ebe ọ nọ. Agbamachara ha niile ahụ efere, ahụ gwụrụ agwụ. Nne ha na-ebe na-etigbu onwe ya n'ala. Ọ gịnị mere? Nwaanyị gara ahịa gbata kerozin bata bunye ụmụ ya ka ha baa n'usekwu gaa were kerozin sikwata nne. Ihe a ka ụmụaka buru banye. Ha amaghị na agwọ nọ n'akịrịka. Ozugbo akpara machis ihe a nọ n'ọbụ vum, ụmụaka atọ agba ọkụ. Ọkụkọ sị na ihe ya na-etiri mkpu abụọ ka ihe eji ya haa ya, kama na ọ bụkwa ụwa nụ n'olu ya. Ihe nwaanyị na-etiri mkpu abụghị na ọkụ gbara ụmụ ya, kama ihe ọ ga-akọrọ chi ya na di ya, maka na di ya nọ n'ụlọ. Ọkwa mmadụ tere ofe nwa nkịta jiri akpa agba. Ọkwa mmadụ ji kerozin na fuel gwagharịa anya na-eresi ụmụ mmadụ. Ọkwa onye a nyụrụ ihe a na-esi ihe alakpa ohi ụra n'udo, na-amaghị na ọwụnye nnu na anya mmadụ mee ha echeta ebenwe. Ka anyị kpachara anya n'ebe ihe ndị ya nọ. Ejila galọn iji gba fuel gbaa kerozin. Azala ekwentị gị n'ebe gaasị nọ. Agbanyela fuel na jeneretọ oge ọ ka na-asụ. Ejila ọkụ ekwentị gị agbanye fuel na jeneretọ. Ejila fon gị ahụ ụzọ ebe iji gaasị esi nri. Ọ bụrụ na ịgba kerozin, kwụsawa obere n'ala, kpaa machis kpanye ya ka ị mara ka ọ ga-esi enwu. Etinyekwara earpiece na ntị oge ị na-achaji fon gị. Mmiri zonwe, ọ bụrụ na ị nọghị n'ebe tọnda protektọ dị, apịkwana ekwentị gị ma igbe eluigwe gbawa. Ihe ndị emerụla ọtụtụ mmadụ ahụ. Ntị adịkwa. Ya gazie.